ndị be anyị biko geranụ ntị n'ọkwa nke a. Achọrọ m ka nzie ndị ụka Igbo Katọlik na Atlanta na nnukwu ụkọchukwu Chidi Dennis Isiụzọ ga-akara anyị ụka na ụka na-abịanụ. A ga-aka ụka nke a na Christ and Hope Catholic Church nke dị na 1786 Welborn Road, Litonia, Georgia, mgbe mkpụrụ ụbọchị ga-adị na 26 n'ọnwa nke asatọ n'afọ 2018, ya bụ Sunday, August 26, 2018. Ụka nke a ga-ebido n'elekere nke 2 n'ehihie kpọmkwem, ya bụ 2 p.m. prompt. Nnukwu ụkọchukwu Isiụzọ bụ bishọp nkwado nke ndị mmagba ụka Ọnịcha, ya bụ Auxiliary Bishop Onitsha Diocese. Ozi ya bụ maka ndị Igbo niile nakwa ndị otu Kristi. Biko ọ na-ezinụlọ ụlọ bịa ka anyị were nnukwu obi aṅụrị kpere Chineke ma tokwa ya. Udo dịrị unu. Ma ọ bụrụ Odoziakụ Nkiruọtọ bụ onye na-ewetara anyị ụdịrị ozi a n'ọkwa ụka Igbo na mgbasa ozi ya na ekwentị. Abụ m Amalinze JJ Azị. Ndewonu.